Here's how you can have a conversation on the location of things or people in Igbo language using just three sentence structures. Number one, dash no eba. Dash is here. Ada no eba. Ada is here. Ekwentị gị no eba. Your phone is here. Obi m no eba. My mind is here. My heart is here. 2. Dash ọ nọ ebe a? Is dash here? Ada ọ nọ ebe a? Is Ada here? Ekwentị m ọ nọ ebe a? Is my phone here? Obi gị ọ nọ ebe a? Is your mind here? And our final structure is ebee ka dash nọ? Where is dash? Ebee ka dash nọ? Ebee ka Ada nọ? Where's Ada? Ebee ka ekwentị m nọ? Where's my phone? Ebee ka obi gị nọ? Where's your mind at? And to answer this, we come back to number one. Dash nọ ebe a. Ada nọ ebe a. Ekwentị m nọ ebe a. Obi m nọ ebe a. And you can change ebe a with any other location, n'ezi, n'ime ụlọ, n'ime moto, and so on. Quick question. If someone said to you, ekwentị m ọ nọ ebe a, how would you say, no, your phone is not here? Leave in a comment, and as always, come back tomorrow for more lessons.